Mr. Speaker, I'm from a zone, and none of the southeast and other zones are captured in this particular place. And this is a national budget. We have to look at it critically. Igbo si na onye kpọọ ọba ya mkpọmkpọ ihe, agbata obi ewere ya kpọọ ntụ. If you don't value what you have, the neighbors will use it as trash. Year in, year out, Ufoku Kaneko. Southeast is left out. Southeast are not included in the national budget. 2023, the same thing. 2024, the same thing. 2025, Southeast is left out now from the national budget. Why won't they leave you people out? Why won't Southeast be left out? Why Ageji include no? Ebe unu bụ ndị na-represent ndị Igbo ji aka unu were onwe unu tọọ ute tọrọ ndị ọzọ ute ka ha na-azọ unu okwu n'isi. Automatically you now want them to value you. You now want them to treat you as the same. Chọzie ka ihe ruru eme gị ka esi mee ndị ọzọ. Agaghị eme gị ka esi wee mee ndị ọzọ, because na idewego onwe gị dịka onye ọ ga-awụ asọnye ihe n'aka, imichi ọnụ gị, onwe ebe ọwụ na-akwanyere unu anọrọ. And also na online otu a ka a ga-anụ ya. Southeast is not included. Unu na-eti mkpu ka ndị Igbo bịa tinyere unu ọnụ. Anyị anaghị etinyere unu ọnụ, ma ha include unu. Unu anatawa unu ka ọ sụrụ ya. Ma ndị gọvanọs, ma ndị sinetọ, ma ndị House of Rep, ndị igwe, ihe niile Naịjirịa na-eme unu nwa mere gịnị? Unu nwa ka ọ sụrụ ya. Na Nnamdi Kanu ọ ka nọ na nga, kedu ihe any of you na-eme? Nothing. Unu ejikọtakwa n'onwe unu ọnụ ka ọ fọrọzie nke ịgawa ije dị na ya. Ọ bụrụ na ndị Boko Haram gburu mmadụ mee ihe niile ha mere, na a ga na-erilizi ha. Ọwụghọ ndị be ha na-aga okwu ha wee fụ na eriliziri ha. Ọ bụrụ na ndị Boko Haram a mere ihe ahụ, na a na-erilizi ha. How much more Nnamdi Kanu nke gbawaziri akịrị isi ukwu na unu nọ Nnamdi Kanu ka nọ na nga ahụ na aka ji ahụ even though na ha akabeghị ofu ihe ha ji wee kpee igbe na ojiji eji ya wụ ojiji. Unu a ga-eme gịnị? Ojiji ọwụ ya wụ ojiji eji ya. Ojiji unu a ga-eme gịnị? Unu anọrọ n'enu ya. O ruo last year November, unu wee nụ na-ejide na Simon Ekpa. Ndị Igbo na-achị anyị Igbo, ọ bụrụ ha wụ ndị na-esi ọnwụ sisi kpụtara ha Simon, send him back. Like unu maka ọ kacha dị mkpa ka eduneti ya. Mene sit at home Monday. Mene sit at home Monday. So ka edunete ya. Gbuo dike mbọsị ọgụ eme gịnị? Achọwa dike. Unu na-ebe akwa Southeast is left out. Onye ka unu chọrọ ka ọ bịa gochitere unu? Ọmụ. Onye kpọọ ọba ya mkpọmkpọ ihe, agbata obi were ya kpọọ ntụ. Unu eriduzugo onwe unu to nothing. So ya mere Nigeria ji mbọsị ha chọrọ include unu na budget, include unu. Mbọsị ha chọrọ ịkachapụ unu kpatakpata, akachapụ unu. Mbọsị ha chọkwuru inye unu tụọ unu ọ masịrị ha, esi wee na-eme gịnị? Wee na-ebekọsị n'onwe ezi. Unu enweghịzi value. Ndị Igbo emee n'onwe ha enweghịzi value. Onye a na-enene adịghị mma ikpo ntụ, mana unu ewere ntụ na-awụ onwe unu ahụ. Ma onwe unu ngwere taa mepe ọnụ ma ga-ekwu n'okwu, unu ga na-emepe ọnụ, unu agaghị na-ekwu n'okwu. Abeg Gbobi Igbo ka ọ dị na mgbe ọzọ ka emesịanụ. Afọ m bụkwa Ngozi Mmadụ, onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Nọdụnụ mma ka emesịanụ.